Ebigebi na niya gezuru minye gekele onye ebere nara otuto nara ekele mjibia onye dịka gị Chukwu ọmịiko tono ya asị m gị tono ya tono ya asị m gị tono ya Ebi na niya gezuru mini gotutwe onye ebere nara ekele nara otuto mjibia onye dịka gị Chukwu ọmịiko tono ya asị m gị tono ya kele dadi tono ya asị m gị tono ya to ya we kele onye na-enye gachi ndụ kele onye na-enye ọmụmụ anyị agageri ụtụtụ gị Jehova to ya we Hosanna dịrị nwa David agakpọ ya Emmanuel tono ya tono ya tono ya kele nwa David tono ya isi nke ndụ tono ya kele onye na-enye onyinye dị iche nwanne m to ya we anyị agageri otuto gị Jehova kele ya tono ya asị m gị tono ya to ya dadi to ya Chineke nna m tono ya na nọkpara na mmụọ tono ya onye na-achị achị tono ya nwa David tono ya ọ dịghị onye ọzọ nwere maọbụghị Jehova onye na-aza m ekpere onye na-aza m ekpere wee sai kanto gị ọ dịghị onye dịka ya wee sai kanto gị ọ dịghị onye dịka ya wee sai
Jehova dịnyere m. Aga m eto gị, too gị nna m, ka m too gị, ọ dịghị onye dị ka ya. Aga m eto gị, aga m eto gị nna m, yes, ka m too gị, ọ dịghị onye dị ka ya. Ka m too gị, ka m too gị, ka m too gị, ọ dịghị onye dị ka ya.
Jesus, if I'm the man, and if I'm the man, if I'm the
onye na-abịa ọzọ meriri meriri n'ime ụwa ọpụta ọbịa meriri meriri n'elu ụwa. ebe nna m meriri nwa ga-emeri Jehova emeriela nwa ya ga-emeri ekwesị na-emenefu chemu nwe ike niile o ji igodo niile nke ọnwụ na nke Hedis ka ọkụ ala mmụọ na nke mbara igwe bada eze meriri meriri n'ime ụwa aka na-akpụ nwe meriri meriri n'ime ụwa onye ọkụ ya aza mmụọ meriri meriri n'ime ụwa.
talent ndị nyere talent anọ ndị nyere talent ise ka ha jewara gị ozi onye na-enye onyinye eji m obi febe gị onye na-abịa ọzọ eji m obi febe gị onye na-akwụ ụgwọ ụlọ eji m obi febe gị onye na-enye nwa eji m obi febe gị chinwa nkọta onye eji m obi febe gị